Ogbako ndị ọnụrụ n'okwu nke otu ndọrọndọrọ ọchịchị Labour Party n'Awka bụzi nke mebiri mgbe otu ndị nke na-eme ngagharị iwe gbabutere na ya bụ ihe mmemme wee na-abazi mba gaba ihe kpatara gọvanọ nke Abia steeti bụ Dr. Alex Oti ji wee chịkọba ya bụ ọgbakọ. Onye nta akụkọ anyị bụ Blessing Denix bụ onye nke ga-ewetara anyị ihe nke mere n'ọgbakọ ahụ. Ịbawanye ọnọdụ ntụmadị ndị ahụ mere ngagharị iwe kwuru na Maazị Julius Abure bụ onye isi ha dịka National Chairman nke Labour Party. Onye kwuru na ọchịchị ya abịana na njedobe bụ onye nke jikwa ikikere nke na-abata na iwu nke ndị Independent National Electoral Commission nyere. Ha kwukwara na Gọvanọ Oti enwero ikikere ọbụla iji chịkọba ọgbakọ ọbụla. Agakwa n'iru ma kwuo na Maazị Abure bụ onye ha maara dịka onye National Chairman ha ka ha na-agwa ndị nta akụkọ okwu. Ndị isi ndị Labour Party bụ ndị doro ihe niile ndị ahụ na-eme ngagharị iwe kwuru ma gbaruo iru nyegara akparamagwa ha na ụdị ha si wee mebie ya bụ ọgbakọ ha tinyere ma gaa n'iru ma kwupụta na ha nwere onye ọbụla dịka National Chairman ha nakwa steeti a na okpuru ọchịchị dị iche iche. Ha gakwara n'iru ma kwuo na INEC bụ ndị nyere ntụziaka nyegara Gọvanọ Alex Oti dịka onye kacha ahọpụtara n'otu Labour Party na njikọ aka onye national leader nke pati ahụ bụ Maazị Peter Obi ka ha chịkọba ya bụ ndọrọndọrọ ọchịchị iji hụ na ọkwa nke ndị Labour Party bụ nke a ga-anọchi ndọrọndọrọ ọchịchị nke ga-ewere ọnọdụ na ọnwa Septemba dị na 4. Ya bụ ọgbakọ ndị eji okwu ha agba izu bụ nke ha kwuru na ha ga-eji wee chịa izu maka ya bụ ndọrọndọrọ ọchịchị ha nke na-abịa ma kwukwa otu pati ha ga-esi na-aga n'iru. Onye otu nchịkọbara ya bụ ọgbakọ emere n'Awka bụ Chief Edozie Ezeugwa kọwapụtara na ndị omekome bụ ndị bịa mebie ya bụ ọgbakọ ha na-eme ma kwuo na ha chọrọzi ọchịchị Alex Oti na imebi ya bụ iwu ndị INEC tinyere ma kwuo na Maazị Abure bụ onye ọchịchị ya gagoro dịka National Chairman nke pati ahụ ma kwuo na afọ ya dịrọzi na ihe mbinye aka nke pati. Agbanyeghị ya bụ ngagharị iwe ndị otu a mere, onye isi Obidient General bụ Chief Ikenna Azonchine kọwapụtara afọ ojuju ya otu ndị mmadụ si pụta n'uju site na ime obodo dị iche iche ma kwupụta na nke a bụ na pati ha na-eme ọfụma ma kwukwa na Labour Party bụ ebe onye isi ha bụ Peter Obi si, nke bụ ezigbo olileanya nyegara ọtụtụ ndị Nigerians. Onye zọrọ ọkwa gọvanọ nke Ebonyi steeti n'afọ 2023 bụ Maazị Ezeoke Splendor kwuru na ya bụ ihe mberede bụ nke ga-agbasa onye ọbụla maka ihe a na-ahụ dịka tigbuo zọgbuo oshi na ọgbakọ pati ọbụla ma gwa ha na ụdị akparamagwa a abụrụ nke a ga-enefu anya. Dịka onye nchịkọta chairman nke Labour Party Anambra steeti bụ Maazị Peter Okoye si kwuo na ya bụ mkpasa dị otu a mere bụ nke adịrọ mma ma kwunwe uchu ya na Labour Party bụ ndị eji ezigbo omume wee mara ma kwukwa na ihe mberede nke mere ha bụ nke iji wee mebie ya bụ ọganiru ha na-eme na pati a. Site n'Awka, Blessing Dennis, akụkọ ụwa ABS.